Ese wine we are. Ekelemo. Ekelemo no. Dalo no. Enugu maman. Enugu women. Ekelemo. Ya de koragemo. Ya de koragemo. Ah, why dem? Why dem? Eh? Oh, what here men? Ana ya no. There. Eh? Oh, here men there. We'll be announcing the Onyamunga, that Bolonga again. Put it on for my Catalano, my dear, my way to go with it. I give me. Are you angry? You want to work? Smile now. Darling, there. All the number. There. Darling, darling, I'm there. Anya, there. All right, DJ, tell them the other way, boss.
Onye eze! Onye eze! Ah! Lolo! Lolo, you came! Lolo! Are you okay? Yes. Yeah. That's a new progressive union. ICM, get ready. ICM ladies, get ready. ICM ladies, get ready. You're coming now. Bawa nebu, bawa nebu. Enugu ladies,
I know life, but we think we keep out in their own life. Una la ujechi emele ko huputa isi emele ko. Igbo adị ala azụ. Anyị na-arịọ Chineke ka o mejuore ya ala Igbo. Ka udo dị n'ala Igbo. Udo ọdụ mbodo. Ka anyị ghara ịnọ na nsogbu anyị nọ. Ka Chineke napụta anyị na nsogbu ndụ n'ala Igbo. Ọ bụla ihe ji ohere aṅụrị iri ji ọ na-agọ n'isi ndị Igbo. Ndewonu. Ọmụmụ reji ọnụ ka anụ. Ka ejiri kọọnụ mmanụ na mba ụwa niile. Ndewo. Hello, team. Ndị ọzọ ga-apụta n'ọgbọ ịnọlụ n'oche ị ga-eseta foto.